Gị jebe ha nwezi gịnị? Gagban so onye ọzọ na-anwụ. Ha anye gị ego ka olive oil ije ekpere ha ekpere. Ha nyere gị enye? Ego ole ha nyere ka ego ole? 28,000. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka kparala otu nwa okorobịa bụ onye na-agagharị n'ebe mmadụ nwụrụ ma were aha ụka wee na-eri ezinụlọ ndị na-eru uju ọrụ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa, mgbagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka kparala otu nwa okorobịa bụ onye aka ọrụ ya bụ ịgagharị ebe mmadụ nwụrụ ma were aha otu onye ụkọchukwu bụ onye nke ama dịka Reverend Father Kirian wee na-ebuba na-eri ọrụ makwa na-etisa ya bụ ezinụlọ nọ n'ihe iru uju. Nke a mere n'ebe ama dịka Owerri Ụmụahịa Road dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe aka kparala ya bụ nwa amadi ma na-agba ya ajụjụ ọnụ. Dịka o siri kwuo, ọ sị na otu ya si ebuba ya bụ ọrụ bụ ya bata ha na ebe ọbụla mmadụ nwụrụ eburu ụzọ kọwaa onwe ya dịka nwa be Reverend Father Kirian ma gwa ha na ndị eluigwe eziela ya ozi ka ya gwa ha na onye ọzọ gaje ịnwụ na ya bụ ezinụlọ n'oge na-adịghị anya. Ọ gakwara n'iru wee kwuo si na ọ bụ site n'ihe iyi ụjọ dị otu a ka ya na-ebido wee napụwa ya bụ ezinụlọ ego bụ nke ya na-agwa ha na ọ bụ ego eji azụ mmanụ nakwa akụrụngwa ndị ọzọ eji emere ha ekpere ezinụlọ. A sịla na Solex si kama lere onyonyo ya. This is one of the people using Father Kirian's name to defraud people. He was nabbed this morning along Owerri Ụmụahịa Road. Enyoko, isa ha gịnị? Isa ha gịnị? Ngozi onye? Kwushiri ka onye gburu ọpara, Ngozi onye gburu ọpara. Sini onye ole? Ụbọchị Eleknowas. So, mmadụ ole ka ị nafụrụla? Ị gara ezinụlọ ole ka ị gara je nafu ego n'aha saghị onye otu ele Father Kirian? Orole nga 6. Ebe ole na ebe ole? Mba anọ na Mbaise ebe a. Nga ole na mba anọ, nga ole na Mbaise? Ele aha family na mba anọ? Anyanwụ compound. Ele otu iji mata the place? Ele otu iji onye eziri gị ebe ahụ? Okay, Bana the woman nwụrụ ni. Ka iji jụwa ajụ. Look at me. You know, asakwa anya n'anya. Bana the woman nwụrụ ni. That was I just say ele ajụ jụrụ. Okay, ha gbaziri nga mmadụ nwụrụ. Okay, onye bike dara ezizie gị. Gị jezi ebe ahụ nwezi gịnị? Gagban so onye ọzọ na-anwụ. Ha anye gị ego ka olive oil ije ekpere ha ekpere. Ha nyere gị enye? Ego ole ha nyere ka ego ole? 28,000. 28,000 naira. Ịchọ na 28,000. Enwere ego ọzọ na-afụrụ ha? 28,000 naira ha. Na information I went to that time na itinye na ọgbaghara na the family do aka si enwere outsider and insider ọpara ndị nwezi ahụ ele ọhịa mere ejebakụta anyị ele onye ikpe aka na somebody na family saya gburu the child nwanne ya nwoke ele kwa ji asị na nwanne ya nwoke so okwu ọ dị ọ mbe mkpu okwu dị ma na-achị stop nwanne nwoke sakwa bilos ụmụ ndị ka ya babara mba. Okay, gaga koni ya wa ya kasi ya ahịa ga ndị so collide agbuo. Saya cause problem asama ya gburu. Saya cause problem. Ma the video every video that day I just said that I behind all an outside, 2 people from outside and 1 person from inside. That was what we got from the video. Outside, I from smart about from outside, but when who cause problem is no longer. The mom say money work gburu. Aku manage the record. Now, ele family does they get na Mbaise so one na Akpem. Okay, Akpem here family again. Amma family. Ole go to your family. Eba ho mere nam. Eba ho mere ngi. Elo ti as elo ti buy which your family na be from matana home gi. Jerome Obas. Now, elo ti your family your victims. Elo ti eme amata na mmadụ nwụrụ ma o anything gawa dia. Through poster. Okay, poster ole hono. Marco, look at me, le ma magana samajo. Poster ole hono geje ge banga ge segene. Ngade ma gwa sim mara na nwu ya sim. Okay, ga ba sim mara na nwu dia. Me wo de he go gi mere he oil bebe.
Now, one of these homes or communities in Nambise, when they get to just send get someone a bank, ATM card. They also came with the report. Akwenyogo, okay, Matlebo, Nyogo, Abi, get someone a bank, now ATM card, just withdraw ego. Again, na music, pensioner. Okay, na bank can we go le? Na Kinyogo. 18,000. Can you go cash at hand? No, I ain't even gonna bank already. I think I am catch there. I'm not the boy. I mean, as a seller was come back the money. Okay, let's get allowance. ATM, yeah. I'm here from Ulo. I get you from Ulo. Now tell us why is Yoku? Oh, na it was a way say you the ATM you get when the horse is and when he get control. No, always small boy. Always small boy. Getting a million now. Okay, sorry. I was talking to him. Maybe 500 years. You got 3 minutes. Okay, get convinced. Yes, that's like him. Now music, my family looking at music. Oh, family music. What's the name of the family? You got a poster, mom. You got a poster. Which part of our music? That's what touch a music. Nazuka. Go looking after the woman. The son of 12, you tell Laka, about 12. My name is now carry 200 or 300,000. No, 30,000. 20,000. Okay. Well, now a little bit of this money for her. Actually, Jiggy. Jimmy, I get no more. It's a jeba. Is you not again? Eh? You look when you can no get back. I did looking at this morning. Okay. Nambi, nothing cage this morning. Ndị case of this morning. What transpired between you and them? I don't have about on you. Kuwe. I'm hearing you. So we one year woko. Okay, who the poster? I'm the poster new law there. Okay. New marriage. New marriage come the poster. You was no law. And had the law there. Okay. Give me Gaba Zia again. Baba, there was no one there. With one man, I mean, I say, why always in Gamaron? Guinea Moji wouldn't Gamaron. Why not give maybe a banner wedding? Or a banner made traditional wedding, or a banner a method education? Why not carrying a matter? Eh? Let him with him carrying a matter. And you're carrying a young person. Why? That's it. And that person that won't. Okay, let's hear from one of the victims. Nde honor for na Nnambe. Nde ko ziri. Okay, ndalo. Ibolachi. This young man neighbor ke imonyo. I just been am blessing. Ya hokwa aya wo and is here now September. Okay. Stop that. So and is here digging. Oh, when on my junior brother, me and young I just will be chat. Okay. Peter not have. Stop that. Okay. I had the woman of one gossip. Okay. Stop that. Come on. Yeah, but to rob a tigger. Hello, when Gelly were up, and when I wobble up here, one was with a pint to him to well on news. Okay. So, I would egg who would egg just oil. Okay. I had talked like 13,500. Just what honey in there. Okay. I have one guy for the Kirian, even I how when you see one for the Kirian. Okay. I have honor. I have not pray. I have not plan. Now, forward. Okay. I got a body share for I'm going with any shit before her move forward. So that morning, my junior brother, okay, one young one. Okay. I got a forward. So child size alamus. Okay. I got a forward, get 2 years, and I Gala St. Paul over, get joy, and I maybe upon my junior brother, Kekula Lolo, and Natalia. I am asking God for the I will also hear so low. I will have a low. Okay. So my brother said, it's the short and car. All I don't be having this, I don't know.
so nga wo hande nga mmadụ adịbụrụ onye gala bi here so anyị achọwa ya jụọ ma old man anyị hụrụ dị jụọ ya sị ndị la ke ngozi anwụrụ ahụ ọkpọrọ ahụ asọ ngozi gịnị asa dị ihe ji otu ihe dị ebe anyị galite elu so anyị agalite ebe elu hụ ụmụ nwaanyị na-eghe akara anyị ajụọ ịsa dị ihe dị otu dị na anyị gawazie ụzọ lawara afọ uru so anyị afụọla ụzọ anya mkpọ mmadụ ụmụnne m atọ anyị afụla ụzọ hụta akụkọ anya na hụtara bịa palọ n'akụ ụgba ya ganọ n'akụkụ nga ahụ he ganọ nga ahụ nwa ma ọsọ ọ hụrụ anyị spidi tupu ji fe tebụl ọha anọ ha pịara m n'ime ọhịa bijo ahụghị anya ọdọ awụta anyị si eke ihe kemgbe up to today so due to other time my junior brother hụrụ ya gbabakwa ime ọhịa so kemgbe anya na-eti ya so nga ọbụla anyị hụrụ ya dọtọ dozi ọyịlọ anyị zụkwanịrị anyị apakala ya my junior brother Ikenna sara ihe brother Jude so anyị a na-eti kemgbe anyị ahụbili ma ọgwụ ka hụrụ ya bụ ma anyị ekpebili m okporo ụtụtụ ha nwanne nwaanyị ka akpọ m sị anyị ji ihe na afọ ogbe mgbara abịa afọ ogbe ma start machine m kpọrọ my brother anyị abịa ga werezie ya bịawa ebe okay well unu anụkwana ihe e kwuru ọ ka ndị mmadụ nwee ike dịrị very very careful with ndị ha na-anabata n'ụlọ ha na ihe ha ji maka ya abịa ọkwa ịhụla ya bụ ihe onyonyo ya onye ụwa onye na-egere akụkọ ụwa m deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso eburu anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na nke o ji kacha mma bịa taa bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram gị na-ahụ ihe onyonyo a pịara m folo ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị nwa m Igbo mụrụ ụzọ mụọ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ka onye ọbụla bụ nwa afọ Igbo hụ ya bụ ozi ma marakwanụ nke gbara nke ikpeazụ a ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu.